Dịba na uchi gomo zo n'igwe onyonyo nke na-eme na isi mbido TV ebe ihe niile na-eme mana mgbala nwuchi n'oge aṅụle mana ihe ma bụ nke unu na-eji anọ akụkọ ndị ahụ mara aha ha ndị na-eme ihe ejije ndị na-eti egwu ndị na-agba bọọlụ ị ga-asị ma ndị na-agba bọọlụ ha pụtara celebrity ọ ya ka na-ewetara unu echefutara na aha m bụ Chibuike Kemezi onye na-ewetara unu akụkọ mgbe niile mana tupu m aga n'iru inye unu akụkọ nke eji bịa n'ụbọchị nke taa ọ ga-adị mma nnọọ je na social media anyị je na Instagram follow anyị je na Twitter ifolo anyị ijekwa na Facebook like page anyị ma follow ihe niile nke anyị na-eme mana emume ndị nke na-amasị gị maọbụ na onwe nke na-amasị gị ile na mbụ maọbụ nke ilere ga-achọkwa ile ọzọ jee na YouTube anyị ijebe anyị subscribe na channel anyị ị ga na-ahụ ihe ejije ọla anyị tiri maọbụ ihe emume nke ọbụla bịara na page anyị iji gaa n'iru na akụkọ nke anyị ji ebe n'ụbọchị nke taa akụkọ nke mbụ ịma na ụmụ Igbo ụmụ afọ a na-eti egwu a na-akpọ Peter Okoye Square na mbụ ha bịa gaziere onye nke abụrụ bụ onye nke abụrụ Mr. P Classic mana kịta Mr. P dịka o jiri na igwe redio ije mee interview ewee na-ajụ ya ihe gbasara ka ya na ụmụnne ya dị wee kwuo na ya na nwanne ya nwoke onye nke tara ya bụ Jude Okoye ya bụ Jude Angels Okoye onye nke na-amanejibu ha tupu ha gbasaa na ya na ya na-ekwu okwu na ha nọ n'ihe ndị Igbo na-akpọ talking terms dịka o kwuru nke ndị mara na-asị ka ezi ihe kpatara nke na okwu unu sechasị nsị na iwe nwanne a na-eru n'ọkpụ na ihe akwụkwọ na ọbara gị n'ụlọ ekwesịghị imezi nke o wee sị na onwe ihe na-esira na nsogbu adịrọ mana ya na ya na-ekwu onye na-agba ya jọn wee na-asị mana taa bụ ụbọchị ọmụmụ ya sị na ọmara mana ọ mara na ọ na-ewe iche ihe niile ihe ọma na ndụ na o nwere ihe ọjọọ o buru ya n'obi mana ha na-ekwu okwu nke a bụ iji si na ihe a na-asị na iwe nwanne a na-eru n'ọkpụ mmanụ mma nke a ga-asị na oru na akpọ ebe gị na nwanne gị na-ekwu okwu ka ezi ihe ga-eme nke a ka hapụ gị na nke ejima ya ka ihe ga-eme nwanne gị nwoke ọbara gị gịnị a ga na-ekwu okwu mana a na-asị na okwu baa n'ego ọ dịgharịwa nke a wee wuru onye ya mana ọzọkwa nwa agbọghọbịa na-eme ihe ejije mana ọtụtụ ihe ndị oyibo kpara controversy adịgo ebe ọ nọ ụfọdụ si na scandal mana ọrụ scandal nke a bụ controversy a na-asị na ka ihe ọ na-eme ọ ga-ejipụta ọrụ ụlọ go Benz pụtakwa ọzọ n'ofu ọnwa gị rụọ ụlọ go Benz ka ezi ihe na-eme na ọka ukwu ofufe ma a na-ebe n'obodo a ka ọ na-eme ka o nwere ihe ọzọ pụta igo watch 3 million itinye na Instagram ndị mmadụ wee na-ere na-eti ọ gịnị na-emezi ụfọdụ iwe na-enye ha ụfọdụ ewe na-enwezi ọbara mgbali elu ndị gị na ha nọ na movie industry na-asị na ọka bụ ka ofufe ma anyị na-eme anyị na-esi n'ofu set jee na set ọzọ ka isokwa anyị na-eme ihe a ọ pụtazi wee tinye picture Brabus na Instagram ya bụ Brabus na nke a bụ nke ọ bụrụ nọ nke ịma na Instagram ị ga-afịa ma ebe ọ nọ n'ime Ferrari ma ọtụtụ ụgbọala dị iche iche ọ nọ na private jet na-eje obodo mba na-ejebe dị otu a mana nke a kịta tinye picture o siri na ya na Brabus o si na moto a ka batara abata nke a bụ na nke a bụ nke na o si mba ofesi wee bata nke a bụ ajụjụ fans wee na-asị nke a bụ na-ekele mana ụfọdụ ndị ọ na comment section ka ya bịa hụ ma ndị ofu obi ma ndị obi dị ụtọ maka ihe ọma na-emere gị ụfọdụ na-asị Regina na egwa na anyị ihe ọ na-eme n'ọka bụ ofufe ime ọ na art ka o ji ego Brabus na ha ma egole Brabus bụ ụfọdụ a na-asị na hapịa na ọ na-eme ihe dị ụtọ na ọ na-etinye aka na ihe ọjọọ mana nke a dịrị ununwa ịchọpụta mana ihe a na-asị ya Regina Daniels ihe ọma mere jide ka iji na o nwere onye ihe ọma na-adị mma ọtago mana ka ji obere ezumike ọ na-alaghachite ọzọ nga na-akọ ndị nke ọzọ nji ebekọta n'izu ka e wele ebe na-aga ana m abịa esonyere anyị a na-achọtago ma eme na ejiri obere ezumike tupu anyị eje ezumike ahụ agwara m na akụkọ gbasara Regina Daniel ya na Peter Isqueneka ma dịka Mr. P ihe o kwuru oge agbara ajụjụ ọnụ na ihe dị ụtọ mana akụkọ ọzọ njikwa ebekwuta unu na-agba nke a bụ ịma na ụmụ nwa agbọghọbịa na-akpọ Bold Pink nke a bụ aha eji mara ya ọ bụ ihe a na-akpọ YouTuber na olu bekee ọ na-eme vidiyo ihe onyonyo na-etinye na YouTube ma ọ bụ ịkọwa maka ofu ihe maọbụ products ma ihe ndị dị otu a na-akọkwa akụkọ gbasara celebrity ka ọ pụtara na mgbe gara aga kwuo maka Ike Ogbonna sị na Ike Ogbonna na-epụta kwuo ihe ọwa na ya ezozili ezo na ọtụtụ ndị mmadụ na-apụta na-ekwu ụdị mmadụ ha maka na ọ sị na Ike bụ onye ya na nwoke ibe ya edina nke a bụ ihe ọtụtụ ndị mmadụ wee na-ajụzi ya nwata nwaanyị hụrụ n'anya iji n'aka wee na-ekwu yadago Ike wee si na aka ndị ọkaikpe ya wee dere ya akwụkwọ si na ọ bụrụ na ọ pụtaghị mee vidiyo ya biko ya na-akpọ public apology na o nyere ya abalị 7 na ihe ọbụla ọ hụrụ were nke a wee kpalie n'ọtụtụ ihe na ịntanetị ndị mmadụ wee na-asị nke nwaanyị a ka ezi nke gbasara ya na ihe a onwere ihe ị hụrụ ihe bụ evidence ị ga-eji wee sị na ihe a bụ otu o si ebi n'ụwa bụ ihe dị otu a mana ka 7 days gachaziri ịmana nwa agbọghọbịa ka o si wekwe ya na nke mgbe ya pụtakwa ọzọ
dee post si na 7 days agara n'onwe ihe ahụrụ ya na-asị na ka o si wee dee ya n'olu ebe na soja arịta ya ala na akwa 7 days agara n'onwe bụ ihe mere ya nke dị ụtọ ndị mana na-asị ya werekwa nwayọ na ụzọ ị na-aga maka na ịma ihe maka na onye agbachiri nkịta apụtara na ọ mara ihe ịmara ihe onye a na-akwado ime nke a sị na o nwere ihe gbasara ya na ihe ọ gwara onye ahụ na-epụta na closet ya gwa ndị mmadụ onye ọwụ na ya ezozila ezo ma na-asị nwata nwaanyị nke gbasara gị ị ga-alakpu ube gị ya wee were ya. Mana aka ọzọ pụtakwara n'izuụka bụ Tony Lawani ịma na ọ bịa tinye na Instagram page wee kọọ ihe gbasara famili ezinụlọ ya ka o si wee si na hapụ onye ya ọ bụ ugwu ya na ya ma na-azụ nwa ya na ihe dị otu ma biznes ma ihe dị otu ahụ. Mana na-asị na ndị ọyị nwaanyị na gị marakwa ụdị ọyị na-enwe maka na ọ sị na ofu ọyị ya nwaanyị na-asị ya na-ehapụ partner ya ahụ na-abụ onye ọ bụ ya na na nka ụdị nwere eji nke ọnụ n'ime ya. Mana onye ahụ na-agwa ya ihe ahụ di ya na-eti ya ihe kwa ụbọchị na ọ na-eti ya ihe ụbọchị ọbụla. Mana onye ahapụbe nke ya ma na-enye gị ndụmọdụ sị gị na gị hapụ nke gị ya bụ ịma na o nwere ya wee chetara m ụfọdụ onye kọmedian kwuru okwu sị na Lagos ị ga-ahụ onye na-enwe ọrụ ga na-adụ onye nwere ọrụ ndụmọdụ ka ọ kwụsị ọrụ nke ya ahụ nke a wee na-asịzi ka ihe bụ na onye na-enwe ọrụ na-abịa agwa gị nwe nwere ọrụ ka ị kwụsị ọrụ gị kwụsịzi ọrụ ka ezi ihe ga na-eme ka ị bịa sịrị ya wee nọwa nkịtị na were ya wee ya sị ndị mmadụ mara ihe ọbụla ị na-eme were uche gị tinye maka na onye a gwara ya na-ehapụ marriage ya na onye a na everyday nke a bụ kwa ụbọchị ehihie abalị ụtụtụ a na-eti ya gwogwo nke a wee wuru ihe iji wee dụọ ndụmọdụ wee gwa ndị ụmụ nwaanyị ma ụmụ nwoke ndị nọ ahụ ọ bụ na-eti nwunye gị ihe wepụ aka na nke ahụ ọ bụ ihe a bụ ihe jọgburu udelisi gbuo nke akwụnwụ nke a bụ ihe nwa kwadoro wepụ aka na ọ dịrọ mma ya bụ ihe ndị oyibo na-akpọ domestic violence wepụ aka na ọ kwesịrị ka ime ya ya bụ ọ bụrụkwa na ịhụ nwaanyị ị na-etiri gị ihe maka na o nwere ụfọdụ ụmụ nwaanyị na-etiri ha ihe nke a bụ eziokwu ngazi ga-ezi gị ụmụ nwaanyị na-etiri ha nke a bụ eziokwu ụfọdụ ụmụ nwaanyị na-etiri ha ihe ọ bụrụ na ị na-etiri gị ihe ma ọ bụrụ na ị na-eji aka eti ya ma ọ bụrụ na ị na-eti ya ihe na ị na-enye ya nye ma ọ bụ ihe dị otu a obelata aka biko wepụ aka na ya maka na ọ bụghị ihe kwesịrị maka na nke atụ niile nwaanyị bịa na-enye ndụmọdụ a gosiri na ihe ọ gabigara abụrụ obere ihe maka na ọtụtụ ndị a na-ekwu domestic violence ihe ya na ọhanta aka ị na-asị nwekwanụ na ọ gbasara gị mana ọ bụrụ na ịhụ gị ebe o mere ị ga-ama na ihe a bụ ihe jọgburu onwe ya maka na ọtụtụ ụmụ nwaanyị na-agabiga ọtụtụ ihe na ebe di ha nọ ọtụtụ nwoke na-agabiga ọtụtụ ebe nwunye ha nọ na-abụ Tony Lawani wee na-enye ndụmọdụ a sị na tupu inye mmadụ ndụmọdụ mara otu ọ dịrị gị mara onwe gị onye ị na-enye ndụmọdụ ị na-enye ndụmọdụ ka ọ danye n'ọkụ mara ụdị ndụmọdụ ị na-enye mmadụ nke a bụ iji wee kechie akọ nka mana ka ndị obere ezumike ọ na-alaghachita m ga na-akọ ndị nke ọzọ ndị were